ndị na-alụbeghị di na-ebe ụmụ agbọghọbịa na-ebe si Chineke nyere ha di nke aka ha, ndị ka elụrụla alụ a na-agbaje ha ọkụ, awụọ fuel adọ matchstick gbaa ọkụ, ha agba retuo. Ije di na-akwụ ebe niile, ije di o ya na-akwụ mememe akwụrụ ọrọrọ. Otu ụmụ nwaanyị begekwe ka otu a ka ụmụ nwoke begekwe. Ọkwa last month ka a hụrụ nwaanyị ji mma ekwu chara di ya ihe o ji wụrụ nwoke doruo ya ala, chapụ ya deruo ya ala. Ajụjụ m wee wụrụ, ọ wee ebe a ka ije marriage bụzi ndị mmadụ agaga ugbu ene. Achọrọ m igbu oge ọnụ lewedere na nwata nwa okorobịa na ugbu a na kele ugbu a na Pro Max level. Nwa okorobịa nọ n'ọhụ gangala aha ya wụ Pastor Victor Oko. Ọ wụ onye ọrụ, ọ dịkwa na 42 years old. Ọ wee pastor na Redeemed Christian Church of God. Ọ lụọkwala na nwaanyị aha nwunye ya wụ Victoria Oko. Nwunye dịkwa 38 years old. Mana ebe information si apụtaga, ọ kọwahụ ma ha amụọ na nwa ma ha enwere ụmụaka. Ọ nna n'isi ha abụọ ka a kọrọ maka ya. Pastor na nwunye ya bikwe na-enweghị nsogbu ọbụla. O ruo on the 9th of March 2025 na mgbede ya, oge mgbede, pastor na nwunye ya ebijigo nkuku. Ha ebido sewe okwu, ha ebido bawa mba, olu ha ebido lawa elu. Ndị neba atụrụ ntị ala ma ndị sị ha na ozu okwalanụ. Ha abụọ kogide isi a korute mgbe o ruteziri, pastor achụpụga nwunye ya eji gbachi ụzọ si ala n'ụlọ nne na nna ya na ya anaghị alụgachi. N'ihi ọ gbachie n'ụzọ ndị chi ejiele, nwunye ya agakwuru na nke nebo ha gaa na ịga ebe ahụ na-emene ka chi hụ n'ọkọtụ ka ya lakwuru ndị nwe, n'ihi na enweghị akpa obu, enwebeghị ihe o were. Ọ gwụla otu ọkwa pụtara eji na ya laa n'ụlọ nne na nna ya na ya anaghị alụgazi. O ruole n'ime abalị, pastor nọtara gbaghe ụzọ gaa na nke nebo ya ebe nwunye ya nọ, gasị ya mgbe ya lụghachita na ya lazile na ya lụghachita. Ndị nebo ya manye ya onye nke nwunye ya gbakwuru agwa nwunye sị mgbe ya laghachita ọ dị ka obi ya elotuole na mgbe ya laghachi ka ha ga dozie na ha nwekwanụ pastọ, ha makwara nụ Chukwu na ha ekere isi a ka o rute n'ụdị a o ji agaga ugbu a. Nwunye ya nọrọ ga-adọwa ya, ya kpere ha alaghachi ha na ụlọ ha. Elu na ala jụrụ oyi, enwezi onye nụrụ olu ha until 10th of March at about 4 a.m. nkuku ahụ ebilie ha ọkụ. Di na nwaanyị ewelitewe ha olu, ha ebido kowe koge korutezie erutezie ebe 5:30 a.m. Nwunye ya ebido tiwe help, tiwe somebody help. Ya na-eti otiti ahụ, ya na-eti ya, olu ya na-ereduzu. Neighbors abịa ghọta that na something dị wrong. Ha ewere ọsọ were ije wụchashie n'ụlọ pastọ bido kụwara ya aka hụ na protector agbachiri agbachi. Otu ahụ ha gbachiri ụzọ lakpuo n'abalị, ụzọ ahụ agbaghebe ya n'ụkọtụ. Protector gbachiri agbachi, door gbachiri agbachi. N'ime ụlọ ka nwaanyị na-etige help, a na-akụ aka ka pastọ bịa mepe ụzọ ka esemokwu unu n'etiti ya na nwunye ka ọ jụta oyi, ma n'ihi na okwu adana na help. Mgbe a nọgideziri help, anwezi onye nọhụrụ olu nwaanyị a, olu ya dawa fainting until anụzikwe ha olu ya ọzọ. Eme police involve, police awụchasịa by fire by force emeghe ụzọ nọntara. Ụmụnne m, lekwezie ntụrụ nwaanyị a, ya wụrụ na Pastor Okonu na-eme ka o doo onye ọbụla anya na ndị ka eji fuel na matchis agbaga nwunye ha ọkụ na ha gbugo oge, na enweghị any time for that. Na ọ obejiri ke ndị Anambra na-akpọ obejiri, mma oge. Nwoke were mma oge tụtụrụ nwunye ya, gbuo ya ihe aboki gburu nnama, bee ya ihe aboki bere mpata nnama, gbuja nwunye ya, gbuo ya, gbuja ya ka anụ a na-ere ere. Nwaanyị anwụọ jụọ oyi, emekwela na arrest. Ụmụnne m, ama m dịka mmụọ ọjọọ gbakpuge n'ime marriages these days. O ruhala nke gị ga-apụ na ndụ, ị ga-apụ n'ọnwụ. Onye gị na-ebi ya bịa sị ma ị pụọ na ndụ, ị ga-apụ n'ọnwụ. Gị bịa hụ na ọ dị toxic, enwere violence. Nne m, pụọ na ndụ. Ọ ga-aka mma gị ji ọnụ ṅụkọrọ ụwa ihe mere marriage ṅụ jiri ọwa ọkụhụ dana ndị ụwa ịkọ ihe merenụ mgbe ị na-anọzighị ya.